the chairman of this occasion. Ibronye nwanyi kpo isi gị gba ọtọ cover isi gị. Nwoke kpo okwu biko wetuo okwu gị na-efere Chineke aka ebe ọbụla ị nọ. Na-efere ya aka. Weli aka gị elu fewere onye nyere gị ndụ. O nwere ndị nwụrụ last year. Ụfọdụ ụmụ ọgbọ gị nwụrụ last year. Nna m kulite na ị ka dị ndụ. Ị chọrọ ihe mee gị n'ụkwụ gị nọrọ ọtụ fewere ya aka. Anyị na-ekele gị Chineke nna m. Chineke nna m. Kelenu Chineke nna. Anyị na-ekele gị Chineke nna. Kelenu Chineke nna. Kele onye na-enye ndụ. Ebe o nyere anyị ndụ n'ebe aka m n'elu. Onye mere anyị dị ndụ taa. Onye gbatere anyị n'udo. Jesus. Go when you can again. After our kind of name, we are into the new year. Onye ọbụla na-ebe ọbụla ọrụ ụgbọ ala akpakọ ihe ọ ga-eme this year. Ụfọdụ ka ha ga-azụ moto this year. Ụfọdụ ekpebiela na ha ga-alụ nwaanyị this year. Ụfọdụ ekpebielakwa na ha ga-anwụ this year because onye ọbụla na-eme ihe ọjọọ ọnwụ nwere ike izute onye ahụ n'ụzọ. Mana ihe anyị weliri aka elu ka anyị nara amara n'eluigwe maka na onye isi abatago bụ Kraịst. Chineke dịka anyị bịara n'ego onye isi mmemme anyị si ka ngọzi gị zute anyị n'aha Jizọs. Otu anyị siri were abụ ọma wee bido afọ a otu a ka anyị ga-esikwa wee end anyị. None of us will die untimely. Ọnwụ ike bụrụ oke ọ gaghị eru anyị aka. Ụmụ anyị ga-aga lọta. Nwanne mmadụ ịbatara nnọọ tona biko ị ga-achịpụta the suit because a gwara gị ya na Facebook. So you can give me a gata, otherwise I'm gonna get up. Alright, o nwere nwa agbọghọ guzo here. Her name is, what's the name again? Her name is Chin Chin. Is it Chin? Chin? Uche. Okay, here I'm gonna Chin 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 or Chin Chin. My sister here from Okunaba, they simply come here, I can look at her body. And the girl in our water, I am a total mother, I know where Tony and our water. Here need lot of a hand child, and the young for Sayama. Hey, Odogwu Abata. Odogwu Abata no. Big brother. The CEO of Angel Soul. No, the one. Bread. Breast. Okay, breast. You look at bread. Don't worry, you got to look at it now, Jesus. No, jail. We're in jail alone with me. All right, I can now tell the parents of the bride and groom. First of all, Onyaga quality women and can walk in. Nine on a beha. Please put your hands together for Nze and the Lolo Lidons Iwu. Ahamamoro sent. Labor honor. Yes. Nze and Lolo Lidons Iwu. Manoye Morunka. Obara the sharp. Obara mad the sharp. Kempa the sharp. Api otra. Bien, na bien. Na keda fagi. Your name. Private van. Ivan. Now no time I see that. Ivan. The mama she go down on the big one in the concentrate and on location. My brother, you can't go. Ivan. Oh, one guy's motor, but not the hanger. Oh, blues of when the young motor no way. Ivan. When I won't wait up, I don't see a morning. I got a boy at Chimapa. Chicam Nele. Teacher. You are what daughter, Chiku. Oh, maybe you will lay your boom out. The secret about that in the bouquet. It will lay heck up. What is the way for America plaster? Now, that look at me, I just got the water. I this is Abella. And I know you got to come with your mother now. You
ga-afụ ka nwunye mmadụ na-adị. IBC na lọlọ ya. Onye ebe a na-elekọta n'isi. Ezi nwanyị. IBC. Ị na-abịa na I trust you. Lọlọ kelee n'ụlọ. Welcome home. Wow. No, I mean say the other one. I mean the pocket. No, blessing can come from anywhere. He said, "Where cometh my help? My help cometh from the Lord who made heaven and earth." Yeah, we'll get that. Okay, where you go? You want to go? So, sister, what happened? All I can take in here now, hold it. Always holy slap. I can't do that. Okay. So what will you do for your brother? I can pray for him. And then No, me. Father can pray for himself because he's a prayer warrior. You're welcome. I will see you later. I know what you can do. You're welcome. That's my sister from the United States. I'm Nigeria, USA. But that man, wow. I know. Hey, all right, Chief Another Innocent.